chairman is here. Obodo na mmọnwụ apụta. Amaleze nọ ma be gị n'ihe. Obodo na mmọnwụ apụta. Ana obodo na mmọnwụ apụta. Obodo na-egwu eme ndụ. Obodo na mmọnwụ apụta. Ọra na-eze na mmọnwụ apụta mbe. Ihe gbasara ndị adịgo, ihe gbasara anụ ịnekwa ya n'azụ m ifukwu anụ, ihe gbasara mmanya adịgo, mmiri adịgo, mana n'ihe a niile m na-agụrụ gị ọ site n'ikike na ike ndị otu a na-akpọ ndị akụrụ ụlọ na Ogui Agụeke. Ọha mere ka ọtụtụ ihe a niile a na-ekwu were dị ile. Ọha mere o ji wee ihe niile ahụ anyị na-ekwu maka ya, ya mere o ji wee gazie ọhụma. Ndị akụrụ ụlọ na Ogui Agụeke bụ ndị kpọrọ ya mkpa ruo ụwa ha ụka wefute ego eji eme ka ihe anyị na-eme bụrụ ihe ga-acha acha. And anyị nwa bụkwana ndị kọmitii obodo wefutere tinyekwara ọrụ anyị nke ukwuu n'ime ka ihe anyị na-eme n'ụbọchị nketa bụkwa ihe ga-acha acha. Burukwa nnukwu ukpe ekene wee na-ebunye Ogui Agụeke Development Union. Onye isi anyị bụ ọzọ Theophilus Aniebo, DSP retired. Ya bụ agadaga nwoke, anyị na-enwe nnukwu ekene maka ya. Aga m ekele gị Eke TV. Ị bụ otu mba ọnụ #1 TV anyị wee na-eke. God bless you. Ị ga na-aga n'ihu. One day na-eru ọrụ anyị TV station bụ Eke. That's my prayer. Then ihe anyị na-eme bụ na anyị ndị Ogui Agụ na-agwa
aṅụrị na anyị na-abịa itichi abịa n'Ogui Agụ. We've started this about a month ago now, and it's a good thing and it's a good feeling that we're rounding it up with Ogui Agụ. Well, what we are taking away is that AK is united, and AK is united for a purpose of development, and for a purpose of continuing to support the government in power, which is the APC. We have established a good relationship, and we hope that this relationship continues 2027, that AK will return to us the love we have shown to them, and in turn we're also going to give them the leaders of democracy. Thank you very much and God bless you. 2025 mi na-eze na nke 2025 mana nketa ịhụ na ndị ikwu m ji kpochiri m ike, ndị ikwu m a na-ete aka kpara igwe aka na mkpakwara igwe na na-akwụrụ ụkọrọbọ ịkwa na anị niile na-akwụ ụkọrọbọ eyi so adị ihe emekwa ịnekwa anya na nke niile dị ụdịrị kọlọ n'ihu na ihe emekwa na-aga n'ahịa adịrị ụtọ n'ahịa eyi. Thank you. Deje. I na-etu Igwa Nshi. So ịma na ihe anyị na-eme n'ahụ ọmụta ogo Shibu hụ n'ahịa Okwelu ọ sịrị ma nye ka anyị gbanyere ndị mmadụ. So anyị kene Chukwu n'ụfọ ka awụ si acha kotesi of anyị nwakwa ụmụnna m anyị nwebere na anwụ a na-acha tata. So ekpere m na-ekpewo na ụkwụ onye ọbụla ji bịa ebe a ka o ejila wee ka ya ma n'aha Jizọs. So si webe aṅụrị si ribe ihe nwere ịgwa ndị bịarụba anyị bụ na anọrọ ọhụma na ihe niile bụ ihe a na-eri dị be anyị, ihe ọbụla ihe onye chọkwara ọ ga-eweta anaghị ma gwa ha ka ha ya wee ihe mmụta ha ka eweta nwa n'Ogui Agụ Eke maka ihe ha hụrụ n'anya, ya wee nnukwu ihe mmụta ha ga-ewe na nnukwu ebe ha ewere mụziri ebe ha ihe anyị na-agwa ha na ha chọnakwa okwu ihe nwa bụ ihe obi agha dịba anyị na-eme. So oriri na ọgụ bụ ihe anọ ya bụ Igwa Nshi, ọ bụghị anaghị anụ ọgụ mmadụ n'ibe ya yụ n'ọgụ, mmadụ n'ibe ya chọ n'okwu. So ihe anyị na-ekwu bụ onye ọbụla nọrọ ọhụma. Obi dị m aṅụrị ka esi gwakọrọ agwa, so far so good. O nwebeghị ihe mebiri emebi. I nwere improvement from last year to this year, a lot of improvements. Ọ bụ na ị bịara yesterday anyị na-eme egwuregwu, iwu there's a lot of improvement, new innovations. I wetara ma ndị mgbara ọsọ ọchị ma ndị mere ihe ndị mere acting. Na our attire dị iche, anyị nwere warriors attire, mana ịnekwa attire nke anyị dị iche from nke ndị ọzọ. Mgbe a na-anọ agha, o were ndị na-akwado warriors, o were ndị na-akwado ha, ọ ndị be anyị bịa na-akwado warriors. Ọkwa na ndị be anyị akwado ha akaghị eje agha. So were na mgbe ahụ ịdịkwa egwu anyị na-aga egbu oge mma ọ dịkwa n'ime ọgwụ, agba agha egbe ọ dịkwa n'ime ọgwụ. O nwere awụrụ abụ na ịbụla mgbe anyị nọ n'ọgbọ ite a na-afụ awụ. Anyị chịtekọ anyị gbakọ Nshi ụbọchị anyị mere na agha ịhụ maka ọdụ gakọ ọrụ eke niile maara otu niile maara na ihe ma mekowa yọọ ya bụ ya anyị mekọta mmadụ ịgbakọ ọdụ gakọ ọrụ onye ọbụla wekọọrọ aghịrị otu obi ọcha anyị mekọọla